n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụ Chineke, onye ọmụkwa anya ọ ka a na-asị ihe mee. Ụmụ Chineke, ọ na-agakwa? Olee otu unu mere? Chukwu agọzigo anyị. Anyị ayịrị mma, anyị ma na ayịrị mma, kama Chukwu emego gịnị? Olee otu unu mere? Olee otu unu mere? Ọwụ ngọzi Chineke ka anyị niile ji gbakọta na mbọsị taa ịnọnye n'emume nke Yukaristia nke ụka nke 20 n'oge adịghị emume n'afọ nke mbụ n'ụka, na ihe ọgụ nke mbọsị taa ozi ọma a na-akụziri anyị maka mkpa ọ dị ka anyị na-abawanye n'okwukwe anyị ebe Chineke nọ. Mgbe ọ bụla ihe a na-agwa anyị okwukwe kama elee otu anyị ga-esi mee ka okwukwe anyị aha bawanye. Na mbọsị taa akụkọ nke anyị ga-anụ nke nwaanyị onye Kena, otu o si wee gbadosi ike n'okwukwe ya, ga-enyere anyị aka ka anyị nwa gbadosi ike n'okwukwe anyị nke ka nke zaa akwụkwọ a kpọrọ anyị ewu ụmụ nke Chineke. Ụmụnne m, iji kwado nwaanyị nke ọma ma nke mme ihe omimi nke a dị asọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị ga. Gị onye zitere igwe obi chegharị echegharị, onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị ome njọ, Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri Nna ịrọtara anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, were duru anyị na ndụ ebe ebe.
anyị rịọ arịrịọ. Chineke anyị, ị kwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị. Mee ka anyị hụ gị n'anya n'ihe niile, hụkwa gị n'anya karịchaa ihe niile, ka anyị were gụgharịa n'aṅụrị nke ị kwadoro anyị, nke karịrị uche mmadụ ịghọta, site na Onyenwe anyị Jesu Kristi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe Onyenwe anyị kwuru: lewe ihe ọma, kwụba aka gị ọtọ, n'ihi na mgbapụta bịara nso. O ruole mgbe m ga-egosi ibe nkwụmọtọ m. Ndị ọbịarabịa rapara n'ahụ Onyenwe anyị wee na-efe ya. Ndị hụrụ aha Onyenwe anyị n'anya wee ghọọ ụmụ odibo ya. Ndị na-ewepụ aka n'imerụ ụbọchị izu ike, bịakwa jidesie aka ike n'ọgbụgba ndụ m. Ọ bụ ndị a ka m ga-akpọlite n'ugwu nsọ m, bịakwa mee ka ọṅụ ju ha obi n'ụlọ ekpere m. A ga-anabata àjà nsure ọkụ na àjà ọbụla ha chụrụ n'ebe nchụàjà m, n'ihi na a ga-akpọ ụlọ m ụlọ ekpere maka mmadụ niile. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka Chineke mere anyị ebere, gọzie anyị, ya mee ka ihu ya chakwasị anyị, ka e wee mata ụzọ gị n'ụwa, ka mba niile wee mara mgbapụta gị. Azịza: Chineke